nnọọ ezi enyi ebe ọ bụla na wele sonyela anyị na mgbasa oziọma GCK kwa ụbọchị anyị na-enye na Chineke na-arụsi ọrụ ike ka anyị kwuo maka mmadụ ịnwagbo omume n'onwe ya. Mmadụ ịnwagbo omume n'onwe ya bụ mmadụ ime nke ọma, ime ka ihe gbanwee n'ụzọ dị mma, ime nke a na ndụ anyị. Anyị bụ ndị na-enwe ohere ọma kwa ụbọchị n'ime ndụ anyị, mana ọ dị anyị n'aka ịrọrọ iji njikere ibuso Chineke na-arụsi ọrụ ike a, isonye n'atụmatụ na ibunye aha nsonye elu dị ka anyị onwe anyị ga-aṅa ntị site na onye ọzọ atụrụ Kumuyi. Anyị na-ele anya n'akwụkwọ Aịzaya isi 45 amaokwu 21. Aịzaya isi 45 amaokwu 21. Gwa ha ma kpọta ha nso, ka ha gbakọta izu ọnụ. Onye kwupụtara ya na mgbe ochie? Onye kwuru ya site na mgbe ahụ? Ma ọ bụghị m onwe m, Jehova. O nweghịkwa onye dị ka m, ewezụga m, Chineke nke ezi omume, onye nzọpụta. O nweghị onye dị ka m. Amaokwu 22. Lekwasị m anya ka e wee zọpụta gị, unu nsọtụ ụwa niile. Abụ m Chineke, onweghị chi ọzọ dị ka m. Ebe a ka Chineke na-agwa mmadụ niile okwu. Ọ na-agwa gị onwe gị okwu n'ebe ahụ taa. Ndị niile ndị nọ na-ekwe ntị na ndị nzikọrịta ozi, onye nwaanyị na-agwa gị okwu n'abalị a. A sị na abụ m Chineke, onweghị onye dị ka m, keji ike ọzọ ka a pụrụ ịtụnyere ihe n'ike m. Onweghị chi ọzọ ka ike nke okike, ike nke mgbapụta, ike nke nzọpụta, ike nke ọgwụgwọ. Ọ sị na onweghị chi ọzọ ọ na-abịakwasị gị n'abalị a ịgọzi gị. Ịbụ onye a gọziri. Amaokwu 21. Ọ sị na amaokwu 21, gwanụ ha ma mee ka ha bịa nso. Ọ sị ka anyị gwa gị. O zitere ndị amụma ya, o zitere ndị nkwusa, o zitere ndị ozi ya. Ọ sị kpọta ha nso, gwa ha. Ị chọrọ nzọpụta? Gwa ha na ya onwe ya bụ Chineke, na ọ ga-azọpụta. Ha chọrọ nzọpụta? Ọ sị gwa ha na ọ ga-agwọ. Ha chọrọ nnapụta? Gwa ha na ya onwe ya bụ Chineke, na ọ ga-anapụta. Ọ sị kpọta ha nso. Ka bụ ihe anyị na-eme n'abalị a. Ịbịa nso, bịakwute onye nwe anyị. A sị m na ị ga-abịakwute onye nwe anyị nso. Ihe ọbụla bụ ịma aka gị, ihe ọbụla bụ ihe isi ike gị, ihe ọbụla ị na-agabiga, ụsa abịago n'abalị a. Hichapụ anya mmiri nke iru gị, hichapụ ihe niile. Ọ ga-ewepụ ihe niile n'ozuzu oke na ndụ gị. Ọ ga-enwogha ndụ gị n'aha Jizọs. Ọ sị ọ sị ka ha gbakọta izu ọnụ. Onye bụ onye kwuru ya site na mmalite? Na mgbe ochie ọ kpọsago ya, n'ihi na o kwuru ya na mgbe ochie. Ọ sị Chineke nke na-adịghị agbanwe agbanwe, Chineke nke dị ukwuu, nke dị ebube. N'oge gara aga, ọ bụkwa Chineke ahụ taa. Ọ ga-eme mma na ndụ gị, ọ ga-enwogha ndụ gị, ọ ga-agbanwe ndụ ahụ. Ọ sị malite na mgbe ochie ahụ. Onye kwuru ya na mgbe ochie ahụ ma ọ bụghị m onwe m, onye nwe anyị? Agwara m ụmụ Izrel na abịara m ịzọpụta ha. Ọ bụ na o meghị? Akpọrọ m ha gaa n'ọzara. Ọ bụ na o meghị? Arọpụtara m ha ihe niile bụ mkpa ha. Ọ bụ na ọ bịaghị na mmezu? Zitere m ọkpara mbụ Jizọs Kraịst. Onye ọbụla nke bịakwutekwere, azọpụtara ya, agwọrọ ha, anapụtara ha. Ihe niile Chineke kwuru na ọ ga-eme, ọ sị gwa ha na ọ bụ site na mgbe ochie. Ọ bụ na ọmụ onwe m abụghị Jehova, emeghị m ihe m kwuru. Ọ sị na ewepụga m, nweghị chi ọzọ. enweghị chi ọzọ, enweghị ike ọzọ,
o nweghị onye okike ọzọ, ya onwe ya bụ Chineke ruo ebighị ebi. Ọ bụ Chineke taa, ọ bụkwa Chineke, ọ ga-egbo mkpa gị niile. Chineke nke ezi omume. Kedu onye ọ bụ? Onye na-ekwe nkwa ma mee ya, onye gwara gị bịa nso, ị bịa nso, o wee gọzie gị, onye na-eweta ọṅụ na obi ụtọ na ngọzi nke n'igwe n'ebe ị nọ. Chineke nke ezi omume, onye na-adịghị ele mmadụ anya n'iri. Chineke nke ga-agọzi onye agọzi onye agọzikwa onye nke ọzọ, gọzie mmadụ niile. Chineke ahụ nọ ebe a n'abalị a, ọ ga-eme ihe dị ukwuu, ihe na-agaghị echefu echefu na ndụ gị n'aha Jizọs. Ọ sị onye nzọpụta, Chineke a na-azọpụta. Chineke a, ọ ga-azọpụta gị n'abalị a. A sị m na ọ ga-azọpụta gị n'abalị a. O nweghị chi ọzọ dị ka ya. Amaokwu 22. Ọ sị lekwasị m anya, elekwasịla arụsị anya, elekwasịla onwe gị anya, ndụgbu onwe nke onwe, ezi omume nke onwe. Ọ sị nee m anya ka e wee zọpụta gị. Okwu a bụ nzọpụta, bụ ụsa nye nsogbu ọbụla nke ị na-agabiga. Lekwasị m anya ka e wee zọpụta gị. Lekwasị m anya ka e wee gwọọ gị. Lekwasị m anya ka e wee napụta gị. Lekwasị m anya wee si na nsogbu ahụ pụta, ka ndụ ọhụụ, ndụ ebi ebi bata n'ebe ị nọ. Lekwasị m anya n'abalị a, dịka ị na-elekwasị ya anya, ọ ga-azọpụta gị, ọ ga-agwọ gị, ọ ga-anapụta gị. Yoku ahụ, agbụ ahụ, ọ ga-atọ gị n'agbụ ma mee ka ị nwere onwe gị n'aha Jizọs. Lekwasị m anya ka e wee zọpụta gị. Unu nsọtụ niile nke ụwa, mmadụ niile n'ebe a, n'Israel, n'Ijipt, na Lebanon, na Arab, na Amerịka, na South America, na Canada, na Europe, na Spain, ebe niile. Lekwasị anya n'abalị a, unu nsọtụ niile nke ụwa, n'ihi na ọ sị mụ onwe m abụ m Chineke, o nweghị chi ọzọ dị ka m. Dị ka anyị na-aṅa ntị, anyị na-achọpụta ọtụ ihe bara uru na ihe omume a. Ọ bụ naanị Chineke bụ onye kwesịrị ịnara otuto anyị. Ya onwe ya bụ onye kere anyị. Chineke chọrọ ka anyị kenee ya, nye ya otuto mgbe niile. Ọ bụghị n'ihi na ọ nweghị onye ọzọ ga-enye otuto, mana ọ bụ n'ihi na ọ chọrọ ka ọ na-anụ ihe ndị o kere eke na-agwa ya mgbe niile. Ọtụ na ekpere Chineke n'ịdị nsọ na ezi omume. Ya onwe ya bụ eze anyị, eze nke ndị eze. Ya onwe ya bụ onye nzọpụta anyị. Na ụdị onyinye nke o nyere Chineke na-agwa ya okwu site n'okwu ya. Okwu Chineke na-arụsi ọrụ ike n'ime ndụ anyị. Ajụ nwenye gị n'ụbọchị nketa bụ nke a: ị kwere? Ị na-ebi ndụ gị ime okwu Chineke ka ọ bụrụ ntọala nke ndụ gị? Ọ bụ na ọ dịghị otu a, ihe kwesịrị ime na ndụ gị n'ụbọchị nketa bụ ịnabata Kraịst n'ime ndụ gị. Okwu Chineke ọ bụ ihe na-eme ka anyị too eto. Ọ na-agba anyị ume, na-etụsiri aka kwa ụbọchị ka anyị na-atụ eche n'akwụkwọ nsọ site n'ilezi ya, ka anyị nwee ike wee kelite oke anyị na ndị ọzọ n'akwụkwọ nsọ okwu Chineke, ka anyị nwee ike keta oke na nrọpụta nke Chineke n'ime ndụ anyị. Chineke adịghị agba nkịtị. Chineke na ọgarị na-arụsi ọrụ ike na-enwogha ndụ anyị, na-arụ ọrụ n'ụwa nke anyị nọ n'ime ya. Chineke ọ chọrọ ka anyị bụrụ ndị na-atụ eche n'okwu ya, ka anyị bụrụ ndị na-agụ okwu ya, bụrụ ndị na-atụ eche n'okwu ya kwa ụbọchị. Ka ga-enu dịka ị na-akwụrụ ọtọ, ana m ekpe gị ekpere. Nna, n'aha Jizọs dị ukwuu, onye nwaanyị na onye nzọpụta, ana m abịa n'aha ndị mmehie niile, onye njehie ọbụla ke na-echegharị, ke na-akpọku aha gị, na ha chọrọ nzọpụta gị na mgbaghara gị. Ugbu a, gbaghara ha n'aha Jizọs. Hichapụ njehie ha niile, gbanwee ndụ ha, ma nye ha iru ọma na amara, maka ibi ndụ ezi omume n'aha Jizọs. Mee ka ọ pụta ihe n'obi ha, ọṅụ nke nzọpụta. Nye ha udo nke nzọpụta. Nye mmadụ niile mmeri nke dị na nzọpụta.
ka ha ghara ịga n'iru n'ụzọ ochie ọzọ n'aha Jizọs. Ka mmụọ gị gbaa àmà n'ime obi ha na ugbu a na ha bụ ndị a zọpụtara, na agbarụrụ ha, na-enweghịkwa ịdị n'otu n'etiti ha na Chineke. Ekene dịrị gị Onyenwe anyị, n'ihi na anyị ma na ịzago na-emego ya. N'aha Jizọs ka anyị kpere. Ị dị njikere? Dị njikere? Na-ekwenyere? Nna, n'aha Jizọs, ana m ekene gị n'abalị a n'ihi na ị bụ Chineke dị ukwuu, Chineke nke na-adịghị agharịpụ inyewa ya okwu gị. Okwu gị ga-abịa na mmezu. Ekpe m Onyenwe anyị, gosipụta ike ọgwụgwọ nsọ gị na ndụ ndị gị n'abalị a n'aha Jizọs. Chineke nke dị etu ọ dị nyaa, taa, ruo mgbe ebighị ebi, onye na-ekwu nke na-asị na abụ m Chineke, adịghị m agbanwe agbanwe, gosipụta ike nke nnwogha ahụ ugbu a, ike nke mmeri ahụ na ndụ onye ọbụla nke na-aya ahụ ebe a n'abalị a n'aha Jizọs. Jizọs, onye dị etu ọ dị nyaa, taa, ruo mgbe ebighị ebi, ị na-ejegharị na-eme mma, na-agwọ ndị mmadụ ka ha rabụ ndị ekwensu na-emekpa arụ. Ị ga-eme taa ihe ahụ ị na-emebu na mbụ. Ya mere Onyenwe anyị, ekpe m ike nke ọgwụgwọ gị ga-ejetụrụ mmetụ onye ọbụla aka mmetụ ọgwụgwọ, metụ onye ọbụla aka ugbu a. Ọgwụgwọ nke ọgbụgba ama na ndụ onye ọbụla ugbu a n'aha Jizọs. Anya isi, enye m gị iwu, mepee n'aha Jizọs. Isi mgbaka ara ọwụwe, enye m mmụọ ahụ iwu, pụta n'aha Jizọs. Ekpe m maka ndị dara ogbi na ndị ntị ochichi, site n'ike gị Onyenwe anyị, wepụga ntị ochichi ahụ, wepụga ogbi ahụ ugbu a n'aha Jizọs. Ekpe m maka ndị nwere ebe zara aza, ebe niile zara aza, Onyenwe anyị metụ gị aka n'akwụkwọ n'ebe nzuzo gị. Enye m ọzụzụ ahụ iwu, pụta n'aha Jizọs. Ekpe m ndị nwere ọya nke na-adịghị agwọ agwọ, nke dị ka ọya kansa, arịọ m Onyenwe anyị ka ị metụ ha aka ugbu a, ka ị nwogha ndụ ha ugbu a, gwọọ ha ugbu a, tọọ ha n'agbụ ugbu a, pụọ n'ọya kansa ahụ n'aha Jizọs. Ọya kidney a, gị bụ ọya kidney, ka a gwọọ gị n'aha Jizọs. Ekpe m nye ndị ọbụla nke nwere mmekpa arụ nke mmụọ ọjọọ, nke na-ejegharị n'arụ ha, maọbụ nke na-eweta ọnọdụ nke dị ka asị na agaghị agwọ ya agwọ. Enye m mmụọ ọjọọ ahụ iwu, nke na-ejegharị n'arụ, pụta n'aha Jizọs. Ndị ọbụla nke nwere mkpọnwụ arụ, maọbụ ihe yitere ya, maọbụ ọkpụkpụ gbawara agbawa, gwọọ ha ugbu a, gwọọ ha ugbu a. Onyenwe anyị, mee ka ha bilie ma jee ije n'aha Jizọs. Ekweghị omume niile kwere omume na ndụ ha. Amara Chineke na ebube Chineke na ike nke Onyenwe anyị jegharịa na ndụ ha. Nara ọgwụgwọ nsọ gị, nara nnapụta gị, nara ihe ịrịba ama gị. Mee ka ọ pụta ihe na ndụ onye ọbụla n'aha Jizọs ka anyị kpere. Darụ n'ihi isonye anyị na ihe ome GCK kwa ụbọchị. Isonyere onye ọzọ atụrụ Kumuyi, darụ rie nne. Ọ dịgarịkwa mma gị na Kraịst na-enwe mmekọrịta, n'ihi na Kraịst ga-enyere gị aka ime nke ọma na ndụ a. Dịka anyị na-achịkọ n'ụbọchị nke taa, anyị ga-achọkwa
ka ị na-esonyere anyị na GCK kwa ụbọchị ị na-anya ihe nke dị na ebe ị na-ene anya ị ga-ahụ ihe ị ga-eji wee na-esonyere anyị na GCK kwa ụbọchị. Ihe kacha mma ị ga-ebu gị na ndị enyi gị ịkekọrịta ozi nke ịnata n'ụbọchị nke taa. Daarụ dịka ị ga-esonyekwara anyị echi na GCK kwa ụbọchị. Anyị na-akpọ gị oku ka ị sonyere anyị na mgbasa oziọma ozuru ụwa ọnụ nke na-aga n'iru na ihe iji na-ene anya n'oge a. Daarụ rinne, Chineke gọzie gị.